Forget, say again, by the end of the night, enter bathroom, I want to flex my love, I want to press, I want to carry my life. Close. Open. Give us kisses. Don't say God bless them if you are setting the marriage. Two a day. God bless you both. Amen. The Lord pour upon you the riches of His grace, that you may live faithful together and see the blessing of eternal life through Jesus Christ our Lord. Amen. And the name of the Father, and the name of the God, and in the presence of Jesus, and He brings talking out of your family to continue to hold them in your prayer and in God's work. I na-achị onye asị ọ bụrụ memba ofu onye n'ezinụlọ gị ị na-ekwe chọọchị nkwa na ị ga-enedi anya ọfụma. A na-ekwe chọọchị nkwa na ị ga-enedi anya ọfụma. Shall we all stand? Psalm 128. Everyone read the second. Blessed are they that fear the Lord and walk His way, for thou shalt eat the labor of their hands, and where is thee, and happy shall they be. The wife shall be as a fruitful vine upon the walls of thy house, the children like the olive branches around about the table. Lord, thus shall the man be blessed, and that that fear the Lord. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit, as it was in the beginning, now, forever. Amen. Our word is the prayer. Father, we thank you for this hour, the opportunity given to us to celebrate with our brother, to our family, new wife. Help us even as we go into the world, and we want your fruit in us in the name of Jesus Christ. Briefly, we'll talk more about the marriage with the council. And one of these I want to lay out is two things here important in marriage. Other you can see it, if you like, you can see it, you can see it. Two things involve the marriage. Number one is bringing Christ in the marriage, involving Christ. All my children, all my marriage, in Christ, Bible says, in the garden, Jesus was invited. So if you invite Jesus Christ in your marriage, not only to become born again, you have to become a child of God. You have to have a personal encounter. You don't encounter, you remove your hands and move away from the fortune. You
give your life to Christ. You don't just walk and go away. So when you do these things and I say, Jesus, come and help me, man. Jesus, you have a very wonderful man. That is number one. Number two is understanding. If you understand God, you have a peaceful understanding. If you understand Him, you have a life. Everything about marriage is all about understanding. And what has scattered marriage, once they lack understanding, later to their possible. Just I know you are not can send a woman back in. And just a man, when they get out, can divorce them, can end the marriage. So it's all about understanding. So once you know this understanding, the marriage will come with everything in the world, give him all the respect and the name. The way you respect others, respect him most. The way you love others, love her more than that. And that's all about it. Then families and friends, please, after that it goes like whether they have a give it a room and they don't need it. All you can do is to encourage them. Now, all will be for that evil. If your wife is what do you want to achieve? What you want to achieve? What to bring to all the whole yes, the man very rich, one rich can be the biggest rich in Africa. So, and the way with the one their aim is to bring trouble. So, you know about the devil after money. So, the best thing, if it's not that you do something wrong, go and tell God, say, what are you doing? So, it's not good, you are married. Keep away from society. Or put them in the man, go to the husband. If I say, knowledge and making rabia. You must see them when you talk about. Let them come to you because the they are the biggest thing. Because one time, and I'm not about the father, I can get money as it is. Because the way for such a thing never just then you know you have friends before you marry, but they are able to gather now because Shana is married. My God bless somebody down. Make me have a perfect marriage in the name of Jesus Christ. Amen. We can now read of Father, the strength of those who put their trust in you. We pray that you have brought Okechukwu and Ogani together by the name of your grace, that those vows which they have made to each other in your sight, they may truly and faithfully perform through Jesus Christ our Lord. Amen. Of Jesus Christ our Lord. And Heavenly Father, we thank you that in our earthly lives you speak to us of the eternal life. We pray that through this, their marriage, Okechukwu and Ogani may know you more clearly and know you more dearly and follow you more closely day by day through Jesus Christ our Lord. Amen. Let's go where we sign now. Let's go feed. So go where very hard. But now, I want to present you with the latest couple of the year and of the time we have. No other person than Mr. and Mrs. Okechukwu Okoro. What are we saying? Hallelujah. Now, do you notice something? Or what happened? I want to present them now. Something of occupancy and family. And then you have the gossip about the civil war. So you show how you do it and tell how you respond when the time comes. So now this is a certificate of occupancy to occupy everything. Then this body and I, when they are born, they have something, they are scattered. Now you get them. Who said? So take, you are hand over to that. Now we go teach them to start working tonight. Oh yeah, do the work. Begin one side of the
That people they do in the darkness, do it now. They want to see. Put your hands on Jesus. Hallelujah. So we take the church today and we get let it be. Make life easy for them, Lord. Let this man bring favor and bless. Let the door that closes be open, and let the agendas of the enemy be silent in the court. Even the restriction of the other things they will choose, make it to be perfectly fine in God. Take absolute control. I will pray for everyone who partake in this service, God. Let every one of us receive his or her own blessings in the name of Jesus Christ. Thank you, Father, for having the bless of offerings and bless those who give and those who not give. All we ask of them, I will believe that the answer in Jesus Christ, mighty name we pray. Amen. The Lord with you. So as we see chorus, Goodbye. Ọ̀pọ̀ àwùlà ń máa họ ọrùn. Congratulations, Mom. Congrats. Yeah, man. Congrats. Last. Congrats. Well done for us. Congrats. Okay, my dear. Okay. Okay, dear. You are highly welcome too.
biko nyelu DJ anyị bụ erila fuel ma onye mmezi onyonyo agbanyeghịkwa ha ahụ ụzọ ọfụma obere oge unu na-ahụ Jizọs n'onwe anyị na-anabata ndị ụmụ oge m ufume achọnchi a lelee odogwu a ma ọ bụ ka ọ batara ọnya nwe gbara anyị na-asị gị nnọọ dị nne Radical Nnaemeka Anyalebechi Action Chair, the incumbent chairman enwere Oji River ọ bụ akwụkwọ amụere ihe ahụ ọ mụtara ka m wejere ịma nke aka gbara agụ ya ile aka egburu onye gbara akụ a na-atụkwanụ SUAME na main road adịghị ya akara n'okporo nwaanyị na-achọ mkpụrụ ka afọ kwesịrị iji taịtị ha n'ụlọ ozi bịa na mba na ịgbara na onwere aka efu ụlọ nwa mụrụ n'enyi kacha apụ uru anyị na-achọzi megamaizi ya nwa mụrụ n'enyi kacha apụ uru ha na-adụgbu intelitent ọdụ njila nga nwa mụrụ n'enyi bụ na no matter how the mom want to touch it ebe ya na nwoke gwa mangata the child ga-eme ka ọrọ fụrụ ara mbido but within a short time mgbe a ga-akpa nkata agbamiti ọfụma the child arush ya the mother mommy ọ daghị anyị bụ ihe ọrụ akwụkwọ yes biko ekelere m ndị ufuma na ụmụ oge na ufuma the mother high when security. When you talk of security those days, nearly every 10 years, 15 years ago, you talk of Ufuma again. These are the people on our window, and baby called Uzubu. I want to get back at Godoria across Ufuma. I got my Uzubu. So I know more than one Avroze in Chitata. And I am sure to know. Of one day, before 30 minutes, you know. Thank you. Thank you. Thank you, Chia. Before 30 minutes, you know. I want to remember career. I am very awkward that I'm very no one. To Bunken, Mobu Ibu, Kaya, Memi, and Ibu before. You need a guy here. One million landlord. He tell them to the wood of America. Try this night. Try na balea. Mwa beranlo, mwa gale zeli beranlo. China gesin na baru tabeleme na benowa. Nanga anaga cha to finish all. But not on one condition. The China get we need to talk nature. Because nanga anati burunde kwok. Mara chilanlo burunde kwok. Odubona awade egbe suje egbe sentre bi do tuwariwa ngazuru ukwu masị ya bebe na-eme ka mfụrụ anya bebe na-eme obere oge ide ọtọ atụwa n'ime akwa na nlọ mgbe o ruru ihe akwa na nlọ ịfụ mọzụ m ji wee ihe akwa ihe ọzọ na-arụ isi m gbaa ka m baa anya wụrụ ezigbo shikanyo onye nwere ya dị ihe kụtara m ihe akwara nlọ ọsọ gị nwụrụ nwoke ọsọ gị nwụrụ nwaanyị isi gị ya try ya this night ụrụ abụ reality mgbe ụgbọla mgbụrụgbụ anyị abịagwo mgbe anyị bịara adịra mgbe anyị na-abịara tata ka anyị ga-agba onye natara mmadụ akwa na onye nwe akwa ị makwara ka isi nọnụ maka mụwa yi akwa m natara mmadụ na ọrụ iru oche na baza abụta ego ofu onye kwe 50 onye ka ọzọ kwe 60 onye ka ọzọ kwe 100 mụwa kwe 150 na ụdịrị ọnwa onye ga-ekwezi 200 ibe anya nwa ezigbo onye kwere ekwe 150 goi mmadụ ụlọ ọsụsọ na-ebi ihe ebe 150 goi nwa bụ ọma na MC si akwa anyị akwụkwọ m ọmụ ya biko ndị gbara akwụkwọ ka m na-ayọ ebe ọ bụ na unu nọ na pụtabanụ ka unu
You ask Jesus. Go back. To be a Jesus, he be. To be a Jesus, he be. Say Jesus, Happy New Year. Say I need to change go. I need to change go. I can't change. Can I change? Chiago Tirakanabo, Mary Hama, Nakwaka, only get Tirakanabo, Yagi Honarangu. Chiago Tirakanabo, Mary Hama, and you get a total. Only Chile to Parabol, Moniana, Oche, to Pala Batania. So, when I'm on that ship, in that flower money, Robertia and Oche. Money, Prince, OKEY. All the way from Ghana, all the way from Kumasi, all the way from operating from Kumasi to Accra, to the whole Ghana, as far as Ghana is concerned. OKEY has become a pioneer of Igbo Ghana, in the sense that if you want to go to Ghana today and Nigeria will come, you tell OKEY. And you will be in Ghana in the next 8 hours to come. Honorable, if you were here, these two beautiful ladies made the Ija want to welcome you to the seat. DJ Yemen, I tell that you will let you. Anna Kwaka, Toronto to be. May you indicate yourself from wherever you are to the authority table. Martin, you are welcome. Already, you are here seeing already Igwe. Okay, he's not alone. Okay, with Jeremiah. I am not going to call Jeremiah later. Jeremiah, come, follow up. Jeremiah, come. I know Jeremiah as a prophet in the Bible. But I don't know of this Jeremiah. But I strongly believe that one way or the other, before that name was given to you, it is something extraordinary. Jeremiah, again. Irugi, the Giru, my brother. I am my father talk. What go on the meeting your mother? You're welcome. Martin, you're welcome. Yes. Martin, you are having the blessing of the royal father, incoming royal father of the community. The incoming royal father, the incoming king of Akuni Kingdom. I am an aspirant of incoming king of Akuni Kingdom. And today,
since there is no king already, the incoming one is now giving you a blessing. Despite every other offices here, it shall be well with you. You come in peace and you go in peace. As long as you put that deeply inside your pocket and bless the blessing will follow you immediately. In Jesus' name. My brother Ike, you are welcome. Jeremiah, whatever you are doing here today, avoid food. You are Jeremiah now. You won't be fasting. Holding days. Look at Martin doing what he knows how to do. Martin is doing what he knows how to do. Martin was not suppressed, pushed, or intimidated in any kind. It is just a free minded as a Martin. Those who bear this name always does this way. Martin, go on. When it is due, I will tell you. When it is due, I will tell you. He's not ready. Martin said he's due already. You're welcome. Well, I'm not been looking at you to give me anything. But since you have made up your mind, there's no even one more we rather announce. You know? They will. Because now I'm and no rebel. Here more, I'll share more. 23, 17 17, all of them, then the 6 outside. So I now have to do 23. Walk cake, I'll walk a man love. Okay, I'm going to come. I want your time. Having recognized these prominent men in the seat, I think we will continue while the occasion is going on. DJ, please, with due respect, you give me a nice music to bring the latest couple. But before then, two of you step forward. Step forward. Jidana Wonaka. I'm you want to check him man on Oka. God, why not me? Can you the world how can make OKEY? I know, but it is only God who searches their core and their Gucci, who knows your need. But my belief is after this prayer, before this year will come to an end, something miraculous will happen in your life. In Jesus' name. Amen. More when I get out to the road, I will stop today. You will wear another cloth like somebody who came out from secondary school to university level. Like somebody who came out from university level to wear a youth corps uniform. Today, the uniform will change before this year will run out. Before the start of this year, you must laugh even when you don't know you are laughing. What exactly that will make you laugh? What will make you laugh is remove Oyashin from your life. Remove Jimma and Omia. Remove Jimma of Tog. Remove Jimma and after the Grand Coftol. You will have a peaceful mind in your family. But if I ain't going, I will be good. If I ain't going to have a mess good or not. Bana Haken and a Kabana Kemoso. I'm about the Parota. I want to flex my love. I want to bless. And I want to carry my Lord. And your body be good. Loving you, they make me forget. Say I get your better. By the end of the night, and the bathroom. I want to flex my love. I want to bless. And I want to carry my Lord. I want to bless. And I want to carry my Lord. With this love. JamesJam.com. I'll be on the phone.
All right. Big over like a drama, we are better than one came more than Maka Kuala. Okay. You're not, I can't never be here. Much to put ever. It may be a professional video or my call. Okay? You know what I was going to go with the wound and give my ear. It's your supposed to do the corner and I can be good. And I worry I Jiraki that dry pancake and somebody go to them. I'm going to make the gang. Okay, and we are. And I want to flower and young man go to them. If I want to go to the book here, bless him, may I honor. Mwawa Buddha. God no amara, no budi inesia, Mwameya yon, Wabo Daire, God Osgood, Osgood Resibum. Organize to be a video. Ego to be enlargement. Number one. Thank you. Because I just support her. Whereas I came back, but I actually will go on. Only a generator. I remember made an order. Only a generator. Okay. When I want to give up, and the Burunga Daniel, with the count of three, Burunga got it. With the count of three. 1, 2, Bullion. With the count of 3. Madame, I answer you. 2. Yo, boo boo. Thank you. Now I change the change this way. Not a good now. Our days are open dash. Thank you. Thank you, DJ. Thank you. DJ, thank you very much. Ana kukwaka here. Ogangwa Bulogia. Chairman. Iye bole agaba about person. I watch again the government. God just business in Ghana. All right.
Ọjị bụ ọjị. That's 1,000. Yeah? I'll go best man. Is that all? Everyone in my hand, you don't get this. Because chairman, son. DJ Jidia final. I get you for a couple of boys. Now, Baba, I'm going to go to the I feel. Kere nwata kere kpafuru akpafu natara nne ya gbaghara ya onyere anyị aka n'ọchị ya ama m na nwunye odegwu nwere sọnde mmọnwụ na-apụ apụ biko sa mgbe ebe dị n'ọchị na-ewere ụtọ ọchị a nye nna nwe ụlọ Bonito ọjị. Any alternative for appeals? Because our number Imo State, Abia State, but across the border, not here. Imo never here. Yeah, Martin Oji. Grab Oji Runo. Ai, segundo. Cadê a bomba? Thank you. E eu papa que won coach. Papa que won que nyabari hoje. Because onye chichi mo onye ichie nze mo bo ozo sondo mo bo ozo onye na-etigbo ya na-edebere ụmụ ihe eji akwe gwa ijiji ụmụ anya bịa bara ya ma mara ọchị ogoro biko kere ni ofoji oboloko ọkọlọbọlọ ti le gaga ayegbe wego ayegbe wo ti ko ti Yorùbá nna o agọcha bidola onye nwe ụlọ gosi ọchị nna mụrụ oke nwoke aga ọjị ọgọsịa chairman ekpochi ọjị ọ bụrụ na iji ọjị n'aka akwụ usoro ịbịa ma mmanụ n'ihi oge anyị na-enye nna nwe ụlọ Mike anyị na-asị ụkwụ ọbụla ha ji bịa ka ha ji wara n'aha Jizọs. Aha na Chineke abụmakwụkwọ nke Okechukwu m chọtara n'ezinụlọ a nwaanyị nkọchita n'ezinụlọ a ihu ọma ka o ji wụọ na a ga-amụ nwoke mụọ nwaanyị a ga-amụ ozuzu oge zo ozuzu ahụ a na-achị Chineke nke bi n'eluigwe ma anyị atọ ọjị a ka a zata ogologo ndụ na-arụ isi ike n'aha Jizọs. Biko kọrọ na ya ka ị gara etu isi mmiri the second olu get the third la lọrọ ebe ya mere ụmụ oge m ufuma biko bịa gọziere anyị ọchị ya bịa gọziere anyị ọchị Chukwu si gozie ugwu nwe ewu gị echuchena ọ ga-agọziri gị ma ụmụ gị ma ezinụlọ gị ma ụmụ nwanne gị wee na-asị biko ndị achị Enugu akwụ biko mekwe na ihe a nwata okenye si ahazi ihe nọ ka ọ gaa mma
biko chi adọkwa na anyịte na ụwa ọjị maọbụ mmanya maọbụ ihe oriri nke ji apụta okwu anyị na-asọkwa ya nsọ na anụ ufu biko chiamanụ occasion ana m ekele kwugo go na ya entourage na ndị niile go na ha nọ ebe ahụ ana m ekele gị n'aha ụmụ oge m ufuma ndị ụmụ nwa ọmụmụ egbu osisi ahụ gwara nagara atụ mkpe ikuku ga-amaziri ya olu ọgwụ echeghị ụzọ ataghị eti ya ọ ga-abara gị ọchụ nwa ọgụgọ n'ebe ị nọ ekwe anaghị ya na ata ahụ nwa ọgụgọ ya wee nwe ọsọ biko aga m okwu nyefee n'aka the honorable chairman of this very occasion in the person of praise nwoke abịa ọrụchara obi ka ọ dara eti mma ka o gbochie ekpere anyị na-asị ka otuto na mbuli elu dịrị gị n'aha Jizọs wee na-asị na the two couple mere wedding today ọ ya dịrị unu mma n'aha Jizọs unu ya mụta ozu eke mụta ozu oyi mụta ozu afọ wee na-asị na Okechukwu okwu ụzọ batara na ezinụlọ Bagụsị ya dịrị gị na mma n'aha Jizọs mụ na gị bidoro ihe gbasara wedding na from Ghana wee gbawanyewa ọsọ tawanyewa afụfụ a sị na ọsọ ahụ mụ na gị gbara wee gbarutekwe n'ezinụlọ a n'ụbọchị taa na site tata gaba na ya ahụ ihe dị iche na ndụ gị n'aha Jizọs wee na-asị na nwaanyị bịara ịnụ ya wetere gị ngozi wetere we akụ na ụba wetere we ihe akụ ihe enwe na nsogbu ama ndụlata na marriage gị na otu anyị si wee kwuo ka o esi wee dị n'aha Jizọs ihe ọbụla ya egbochi ụzọ Chineke nkele ka ọ dịrị Chukwu nwoke abịa ama nkwenata nke nkekwuru ndị Bagụsị ama nkwenata nke nkele ndị be Okolo ama nkwenata wee sị na otu a ka ọ ya adị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọnọchiri obi na Ghana tụọ dị ọnọchiri obi na-ege ga mma akwa dị mara ka ofu onye maka m ya efesasịrị ego ozuo ụwa maka ozara agha yes aha ha na-abụ nwecha mmiri o nwere ihe o ji zọọ ọnọchiri obi nneti ka ike nwee ihe o ji zaa akwa dị mara ka ofu onye ihe o ji zaa ọnọchiri obi bụ na ọ bụrụ na amụtaghị onye ndoke eru efuo n'echichi ọmụrụ be ha eru rumenye bụ eru ajụjụ Igbo efuo n'echichi ọmụrụ mana ebe Chukwu na mere branch mụta ebe ndị n'echichi ọmụrụ be ha ụtais ara akwụkwọ agaghị ọ ya ka o ji zọọ ọnọchiri obi ihe ọ akụ adị mma n'aka ofu onye bụ ọ bụ ha na-emụtara nwa isi ndụlara na-erube isi kpọtee ka m saịnarị ọkpọrọ ya lawa Ghana ebidoro ya ahịa amagoro na renpu ọ bụrụ ịmụtara nwa na-erube isi nwee respect igweziri ịma na human being dị difficult karịa nkụta you stand kemgbe ụwa ịmụta nwa ndụ loya bịa ka m saịnarị ọ baala akị ọ ihe ọ na-arụ ọ bụghị ụmụazị biko onye mere keke wụọ dị tinyere ebe na-ekpere ndị obi egwu ala ka dupụta di na nwunye bịa
ustedes la muña. Gabi ustedes la muña. Gabi ustedes la muña. Ustedes la muña. Gabi ustedes la muña. Ustedes la muña. Sini berapa? Gabi ustedes. Mana bagi? Turuan apa pertama? Mula tu itu tercila mumi. Thank you. A phone number I am a cake. Manako one up cake. I want to very nice to go mara. Back my phone number. Opposite to dog and hard. I want to tell you what I can represent. Now was 070 1221 2131. Hallelujah. Good evening. Bigo, I tell a company, I call a cake. Who are the way born, I know. Cow, I had a fish and they do have fish, dragon, and kaya. Gotta do the typical. Yes. I got it very well. Yeah, 1 month pregnancy. 1 month pregnancy. I come my dog, I don't know. You put someone. Guess I can't be room of us. Hello, Mala. Guys, I want to get a miscarriage. Holy Ghost! Okay. Only 1 more time. I can measure 9 months. Come to 1. I want the 200. Or let's meet the book. I'm to 1. I do not know soon. I'm good. You see me and I'm back. You see me. Uraka papi jayego. Alaka papi jayego. Every social of them nalali. Sila kesila hawa wala. Sila kimbe. We get my to Romego. Every at the 2000. I got 3 months. I got 3 months. Or for 6 months. I have about 4 months. And I just left for the view and said, until then, I just now I said, but I feel the recipe. Yes, that's good. I got 3 months. Obato bioku, Obato bioku, Obatarabe waya na yongebe, Obate adi, Kebo abaraji. Na ina abato roke na bi owere. Ina abato roke na bi owere. Ara ma be kwa o. Areko. Mako ka ba na kwa. Oyo. Oyo abaraji. Oyo abaraji. Abaraho. Oyo yo bro fe bro. Ala giri be kwa. Chamunugo. Dada fugo dada. Aka kwala kweli akida ka ma kwele kwala. Yes. Why not so kuru ka ta kwesi ni ta se la lola. Para shoku. Ayi no. 6 months. 6 months. Ozonga kwa. I got 6 months. About 3 months. I'm to 3 months. I have 7 months. I have 7 months. Now, you bulleted. A woman can still do it and do better. Something 1 minute. Whatever one I hear. I could get one on a gambler. I could Jamaica. The Baron and Gambler. I was on 8 months. I ain't on 8 months. I ain't on 8 months. More than anybody's bus. Hey!
ego ga na-atụ ọgbọ foreign country atụ ọgbọ ego obodo oyibo atụ ọgbọ ọnọchiri obi na Ghana ụmụaja ego ụtọ ego na ọnwa ego ihe eche 15 ọka mara ebe ha nso ego ọmụka nke ụlọ enye nsị nyekwa mba ego moto ụmụazị ọnọchiri obi tụọnụ ya akwa dị mara aka ofu onye kụọrọ ya aka na-ego kọrensị na-aga ego obodo oyibo na-aga ego obodo ezotara ma nwazi ụtọ ego obodo oyibo na-aga ego obodo oyibo ọ bụrụ ịkrọs bụ bọda ihe amaghị ebe akọ ndị imigreshọn pịawa aka na mkpụrụ amụ ka iri iji ịghọta ihe ekwu ọrụcha obi ọbịa ebe a oke ololo ihe ekwu Maka nwoke mkpụrụ obi agụ ụmụ eze mmele ekwu agụ ha asụgbọdị mkpegbu oburu isi ajụla ọkị na kọtafel ya gbanwere edofe ogwu ọba ọlata ugwu afa yes ada obodo ha mere anyị awa keeki tupu anyị awa keeki weta 5,000 ebe a ichekwara ego Ghana ego ba mụ mma na nke nwe 5,000 5,005 na 600 to 200 with 1,000 ahora vamos a ver vamos allá 2,000 what did the Holy Spirit 2,000 God the Holy Spirit big iwe were unu ego ahụ abụla ego nwaanyị na-achọ mkpụrụ nke afọ bata na chọọchị pastọ wee kpewe ekpere kpechaa ekpere ya dị ime mụọ nwa chere onye Chineke ji rụọ ọrụ na chọọchị onye ka Chukwu ji rụọ ọrụ n'ụlọ ụka ọmụ pastọ nwa ji ọdụ ụlọ otu ka ebe ebe edere akwụkwọ nsọ akwụkwọ nsọ soro iwu ka ọ bụrụ na nwaanyị ga-anọ n'okpuru nwoke ọ bụrụ eziokwu by 2 midnight ka ị gwa m ma ọ bụ nnene ka ọ bụrụ anya ka ekwere ka a fụrụ anya ekweghị ya ada ọ bụrụ eziokwu dị nara ahụrụ na-eme ihe edere akwụkwọ nsọ na ọ bụghị ihe edere akwụkwọ ka na iwu na ihe Chukwu kwuru ga-emezu na nwaanyị ga-anọ n'okpuru nwoke nwoke a nọrọ n'elu by 2 midnight dị nara ebe ọ bụla ọ dị otu a anyị awa keeki a ihe anyị ga-eji wee ahụ futbọọlụ ịnọrọ na itise goolu ka ọtụ mgbe ahụ ọ banyego okwu agwụgwụ ọ bụrụ na ịnọrọ itise goolu otu o sọrọ gedo smart ịka ọtụkwana ya do you hear me ọ bụrụ na ịnọrọ itise goolu ịka ọtụkwana ya asịkasị na this is Nigeria versus Ghana. I can see blessing on the pitch. I can see okay. I can see terrible words. I can see kind of one going about the ball. They're going. Blessing is going. Give it okay. Okay, what I go to battle blessing. What the terrible one? Over the bar. Over the bar. As you can see again, they are going about the ball. Okay, it's going to give it to the terrible. Can one going about okay? Battle blessing. Blessing is going to give it. Okay, what are you going to do to blessing? They're going to walk. I'm not to do that. Throw it. As you can see now, this is just 2 minutes to end this ball. Both of you will do everything possible for us to hand this cup. The battle about the ball again now. He's going. He give it okay. Okay, to the one to get one for the blessing. Blessing what I do to her. Blessing after the hand. Okay. Okay, it's going to touch it down. Okay, it's about the blessing. Blessing what I do. But okay. Okay, it is. Oh, it is a goal. All right. DJ, can I have money? Get a woman that
Yes, sir. I think so. I don't know. How did I catch you? I'll never let you go. How did I catch you? Let me go. You go see. Now I found another radio. You can back your no. I'll never let you go. But you're letting go. I know go. I know you. Right now I am fine and full. I'm fine and full. Make my money, make me feel it real. Look what you went not done. Oh, the Lord is more cool. I like you calm down, Joe. It's not your girlfriend, just your tongue. That's one type of girl. She like on Insta shaking bum. Go back.
That's what I'm going to look at. You cameraman. Thank you. That's a real little for now. Project on about Begarabo. You go get the good union. Who got the more of that? Who have about one room? You better not leave here forever. Who have about one room in Japan? Oh, you want to show them more grabber. Change up within 2 minutes. Yeah, in Rapota. You have me a Tibu Maya. I'm with the Lapa. I'm going to call up 7. I'll drop possible now. Come on, hear the 7 down. If I don't hear the Tibu, we are Burapa. Okay. Okay. I want to tell you that it's no longer business as usual. I'm going to do it. People will let it back on it. Every time I need them, I'm going
DJ Julian. Ada Bilioto. Ada Buria ibu Bulioke. Oh, mana iru eno tu. Okay. DJ. Bila kwa kwa watakira. Ona da iji buwari ono ni. Ije ti ma ke alechi. Go la pa. Ebo go la pa o. Ngba. Da wota. Mo godo la de ka. Engineer. Digu boss. Brother, you go now, Paul. No, you for go lab. Brother, you go now, Paul. If I am back, you go now, Paul. Go now, Paul. Oh, go now, Paul. Okay, one them. They go now. Oh, baby, go now, Paul. No, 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 Welcome now, pull up now. I know, brother. All right.
Volunia for accountability. Buria give me account. Yes. Okay. Oh man. Você vai querer que magatata. More music on trendybeats.com. She loves me. I want to bless her. And I want to carry my love to witness she loves me. Thank you very much. Biko. Hello.
Because I want to address one issue. I can call it. I was sick and then they may fair listen belong. Let us see that man. That man is now our body. There's some men are here. Some men are here. Come on, check here. Baby, not tomato, fresh like morning wine. Everybody they work. America. One Alonso. Having your wife or your husband or your son-in-law.
Biko, abone ama Emmanuel nwere eji appreciate the family. Anya enye gap for ndị ashebi na nne mụrụ ọmụmụ. So, kịta ndị a na-apụta, ọ bụrụ na ị dere ebe a for OKEY and the wife. Biko, rain your money. Anyị na-edere for ego kịta. DJ, let's go there. Ọ bụrụ na ị nwa na ị dere ebe a ife OKEY Ghana, onwe ife dị gị na akpa ma dọla ma euro, this is the time. Odogwu na nwunye. 1 minute after this, we appreciate their achievement.
they keep person. If you want no person, you no go force person. I'm not the see. You want give me medicine. You won't help me spend my money. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. I'm a winner. I'm a winner. Allow me to enjoy myself. Just believe that I'm a winner. Just believe I'm a winner. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. What I can show you. I'm not gonna what I can show you. Mr. Flavor on the microphone. Show me how to love. That's my love. The mother gets the love. That's the love. So my yellow loving you, girl, the only day. I think I'm all day every day. I need no one like I need her. Loving you, girl, you got the boom boom J. You know how I want the boom boom J. I need her like I need you. But I need somebody down and come right over. Me got the feel when we my love, la la la. Just say my blessing, baby, come on. Go. I put your mom on. Singing out there to my bed, do you see irony? She did so on my right, feeling all nice. She's on my right, every day when you come online. This is my life, and now I do need a little nice. Nobody don't come my over.
pray together. Prepare it. This is the time. Why the music is playing? That should be not well. Because that should be like on the Gio. Hello? That should be like on the Gio. So, why would young boys in Jago? Yeah, but time for gifts. Yeah, time for gifts. See the back who no more yes, gifts. It was a plaka. But this was a plaka where goes the one upon a family. Kachibu is was a plaka goes their family. Malo Momo, Manego, Anenakwa, today family Agosi. Thank you very much and God bless you. Father, today is the day that you have registered in heaven. And we believe in a God that can never change. Daddy, we thank you, we worship you. Be thou exalted in the highest in Jesus' name. Vico, everybody can try to dash it. Sit down and do your work. Give your Because
Biko meguru ka ọhaneze mara afa gị na onye ebu. Ekele gị afọ na tata wụ ụbọchị gị. Menụ ka anyị mara ka obi dị gị tata. Ama na ọ bụrụ aṅụrị nke nwanne m nwaanyị. Ekele gị o. Afụrụ m ka unu si wee gbaa mbọ na mmemme a tata wee sị na unu zuru ka eme na-asị nzekọ njiri ọ ga-adị unu na mma o. Gbagodo nwere ihe nwere ịgba ọhaneze ndị kwuru ibe ndị frens gị chọrọ wee bịa ebe a. Amen. I want to follow to get to. Okay, can I go? You go was neck and I go. The whole was a prime media and I can go. That's not only money, Bunqueno. That's not only about a little site. That's the Kinoga de Namao. I don't get you. Any no Jagozi as you know. Any no Jatoma in my bed, where show no Mao. That's when I'm the Mao Mega got the cat on Nando. State I take a fair ditch land to go. I can go. I can go. Become man, no Cohanese, Marafagan on you. As in no big debate with Ojo Weaver. I feel a man as you know, in the bed, and the hammer, the bags. That's what I want to do. Where's the money I don't know? No, he have the buying out on Jova, we may wrong we are. He had been a tata about Bamapana, Jova, we make or than made. When I saw you carry with Carl, I had you to ya. Amen. Near and government is in honor. Government, I need a way gas little weather. I had you to Tiana Jesus. Amen. There's no one book, I had you to Tiana Jesus. Amen. And because you walk aside, he can work at your wine, not getting multiply it by 2 times in the name of Jesus. Amen. Now I got the church at that. Wow. When I sing in a chatter, I will be ever. Now Jova goes here. Now the joke was you ever well. Now Kagaya. I don't
mma ga-ahụ ajọ mmadụ agaghị ahụ ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. Amen. Biko mee ka ọha na eze mara afọ a na-etu gị etu. Ị chọọ itu m afa tụọ m otu Ọnịcha. Otu Ọnịcha dịla achị. Otu Ọnịcha dị na Nwankwọ. Otu Ọnịcha dịla Elugwu Akwa. Ọhụsa Nwankwọ Elugwu Akwa niile. Ekele gị. Were nwayọọ. Otu Ọnịcha. Oh, why? Then on ebe a na-azụ. Why? Ekele gị. Amen. Ịgụbọzọ ekele gị o. The Hope Empire Media na-ekele gị. Wee sị na mbọ niile gba na mmemme ama mbụ ihe efula. Jọbụ ga-esi na wee bunye ego elu. Ihe niile bụ ihe dị ụkọ na ndụ gị na-enwetara. Jọbụ esi na mmemme a mezuo ego n'aha Jizọs. Ekele gị o. Otu Ọnịcha. Onye isi ekele m gị o. Biko menụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Ọ ga-adị gị na mma o. Afọ na tata wa ụbọchị gị. I'm very happy. Okay, na afọ nke niile si wee gaa wee fụrụ izuru ka eme ọpọ nsị na ihe dị ha na Naịjirịa na eme mmemme a wee mechapụ ya ihe ajara aja na-asị ide ka ijiri ọ ga-adị gị na mma o. Ọnwa ihe dị gị n'obi nwere ike igbu ọha na eze na ndị ikwu na ibe friends and well wishers ndị chọrọ wee bịa ebe a. Onye m bịara pesịrị na onye obodo m ego amaka for it. Ọba anyị sịra gburu gburu ekele m gị o. Ọ ga-adị gị na mma ka ị na-ajọ ka o mere unu ma unu asị na mecha mmemme a na ka ị na-ajọ ka o mere ezinụlọ ọfụ unu. Eriakụ. This marriage we do a mark, not chair. We do a mark, not bag. This marriage, I am working I can hang you. I want to win a boy. One man, boy, oh my sweetheart. I'm It's I can hang you. It's I can hang you. I want to find it to get. Ghana Facebook, good boy. Yakano na Ghana. Okay, SUAME. Why? SUAME on that area. Okay. On the video, go okay, SUAME. Mother, not again at my house in somebody had direct. So I'm not Zaketa, Akumasi, Ghana, go SUAME. And I'm not a Papa,
nwanne m njọ. Okay, SUAME igụbọz ekene gị o dị ụbọchị mpaghara midia na-ekene gị wee na-asị na ọ ga-adị gị na mma afọ mbọ niile ịgba wee sị na Jehova ga-akwụghachi gị mmaji kwuru mmaji mmemme anyị mere taata ga-adị ka aja ka echu n'ezinụlọ unu Jehova ga-eji ihe eji agọzi ezinụlọ wee gọzie gị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị mmepe ụzọ tọrọ atọ wee na-asị na ebe ọ bụla iche aka ga-abụ ngozi ọ ga-adị ka azị na ị naruo gana na ị ga-afịa dị iche na ndụ gị ọ ga-adị gị na mma ekele gị ọ ga-adị gị na mma